onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ndị okwere omume nọ unu agbanika anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya, onye na-agọzi anyị, onye na-edu anyị, onye dụrụ anyị n'izu ụka gara aga wee dubata anyị n'izu ụka ọfụ nke anyị banyere tata, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka nchekwaba ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke, ka anyị na-ewere ugwu onwe anyị, ezinụlọ anyị, atụmatụ anyị niile na-erunye n'aka ya wee na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị. Anyị nwere ebumnobi ndị ọzọ ka anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazie isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazị ụmụnna anyị niile ndị enwero ike wee bịa aja masị n'ụwa n'ihi snow na-ada, wee na-ayọ ka Chineke mejupụtalụ ha ebumnobi ha niile. Anyị na-erunyekwazị masị ya n'ụzọ pụrụ iche nọ ndị charismatic renewal, na-erunye masị ya maka amala n'isi ndị niile na-aya ya ezinụlọ Tobias nna, na-erunyekwazị masị ya for God to grant the heart intention of their family. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ọnụ ụmụnna m, emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na nke eme, site na mmehie m nke kasị ukwuu, n'aka njayọ Maria dị ngozi wee ji n'ọgbọ, na ndị mmụọ ọma na ndị nsọ gị niile, ụnụ ụmụnna m, ụnụ rabara m ọsọ bụ Chukwu anyị rịọ ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị nje anyị ma duru anyị na ndụ ebere. Otito dịrị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, bụ sebụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwe naanị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Onye nọ n'aka nri nna, meela anyị ebere. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi kachasị elu, nyere mmụọ nsọ na ebube Chukwu Nna. Amen. Ka anyị ya ayịyọ. Dị nwenụ, biko were obiọma na-echekwaba ezinụlọ gị nke tụkwasara nchekwube ya niile na amara nke eluigwe gị. Meenụ ka nchekwaba gị gbaa anyị bụ ndị ezinụlọ gị gburugburu oge niile. Anyị yọrọ ka site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Job. Job kwuru sị, ndụ mmadụ dị n'elu ụwa, ọ bụghị ndoli ka ọ na-adọli. Ọ bụ na oge ya adịghị ka nke onye gụrụ ọrụ, dịka o si agụ ohu agụụ ịbanye n'okpuru ndụ, dịkwa ka onye gụrụ ọrụ si ele anya ụgwọ ọrụ ya. Otu ahụkwa ka esi kenye m ọtụtụ ọnwa jupụtara na nsogbu. Kwa abalị ume na obi anaghị eru m ala. Mgbe m dina n'ute, ihe mkpu n'ọnụ bụ, olee mgbe m ga-ebili?
abalị wee toro m oke ogologo, anọ m na ntụgharị wee ruo na chi ọbụbụ. Oge m na-agba ọsọ karịa ọkpa eji akpa akwa, oge m na-agwụ na-enweghị olileanya, cheta na ndụ m dị ka ifufe, anya m agaghị ahụkwa aṅụrị ọzọ. Okwu nkọsabụ ụwa. Toonu Onyenwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Toonu Onyenwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Toonu Onyenwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Toonu Onyenwe anyị, n'ihi na ọ dị mma. Kwerenụ Chineke anyị kwa otito, n'ihi na ọ dị ọgọ. O kwesịrị ito ya. Onyenwe anyị ewugharịala Jerusalem ọzọ. Ụmụ Izrel gbasara agbasa ka ọ na-akpọkọta ọnụ. Toonu Onyenwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Ọ na-agwọ ndị obi gbawara agbawa, bịakwa na-ekechi ọnya ha. Ọ na-agụ kpakpando ọnụ, bịakwa na-akpụ nke ọbụla ha n'otu n'otu. Toonu Onyenwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Onyenwe anyị dị ebube, ike ya dị egwu, amamihe ya enweghị njedebe. Onyenwe anyị na-ewelite ndị ewedarala, bịakwa na-eme ka ndị na-emebi iwu daruo ala. N'Onyenwe anyị, onye na-akpọkọta ndị obi gbawara agbawa. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Kọrint. Anaghị m anya isi n'ihi na ana m ezisa ozi ọma, n'ihi na nke ahụ bụ ọrụ e nyere m n'iwu ka m rụọ. N'ihi na ahụhụ dịrị m ma ọ bụrụ na ezisaghị m ozi ọma. Ọ bụrụ na ọrụ izisa ozi ọma si na nhọpụta nke m, enwere m ụgwọ ọrụ. Ma ọ bụrụ na o sighị na nhọpụta nke m, ihe m na-arụzi bụ naanị ọrụ Kristi nyere m n'iwu ka m rụọ. Gịnịkwa bụ ụgwọ ọrụ m? Naanị nke a, na m ezie ndị mmadụ ozi ọma ahụ n'efu, na-anaraghị ha ego, na ejighị m ike niile m nwere n'ọrụ m na-anara ndị mmadụ ihe ha. N'eziokwu, ka m nwee onwe m, ọ dịghị onye m bụ ohu ya, ma ana m eme onwe m
odibo onye ọbụla ka m wee rite ndị ka n'ọnụ ọgụgụ n'uru. N'ebe ndị na-adịghị ike n'okwukwe nọ, ana m eme onwe m onye na-adịghị ike, ka m wee rite ndị na-adịghị ike n'uru. Aghọọla m ihe niile n'ebe mmadụ niile nọ, ka m wee si n'ụzọ ọbụla zọpụta ụfọdụ n'ime ha. Ma ana m eme ka ndị a niile n'ihi ozi ọma ahụ, ka m wee keta oke n'ọtụtụ ngọzi nke dị n'ime ya. Okwu nke osebụwa. Onyenwe anyị, okwu gị bụ eziokwu, mee ka anyị dị asọ n'eziokwu gị. Alleluia, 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 alleluia. Onyenwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Maki dere. Tụdịrị gị si n'ụlọ nzukọ ahụ pụta na-atụfughị oge, Jesu na Jemis na Jọn banyere n'ụlọ Simon na Andrew, ma nne nwunye Pita dina n'ahụ ọkụ. Ngwa ngwa ha wee kọrọ Jesu maka ahụ mgbu ya. O wee jekwuru ya, jide ya n'aka, palie ya. Ahụ ọkụ ahụ wee hapụ ya. O wee malite ile ha ọbịa. Na mgbede ụbọchị ahụ, mgbe anyanwụ dasịrị, ha kpọtara Jesu ndị niile ahụ na-adịghị na ndị mmụọ ọjọọ ji. Ndị obodo ahụ niile wee zukọọ n'ihu ụlọ ahụ Jesu nọ n'ime ya. Jesu wee gwọọ ọtụtụ mmadụ nrịanrịa dị iche iche na-esogbu ha. Ọ chụpụkwara ọtụtụ ndị mmụọ ọjọọ. O kweghị ha kwuo okwu n'ihi na ha matara ya. Jesu wee bilie n'isi ụtụtụ echi ya, n'ụzọ ụtụtụ jee n'ebe dara jụụ n'ime ọzara ka o kpee ekpere. Ma Simon na ndị ya na ya nọ na ndị ya na-ahapụrụ na-achọgharị ya. Mgbe ha chọtara ya, ha wee sị ya, mmadụ niile na-achọ gị. Ma ọ sịrị ha, ka anyị jeenụ ebe ọzọ n'obodo nta niile nọ nso ebe a, ka m wee kwusara okwu Chineke n'ebe ahụ, n'ihi na ọ bụ ime nke a ka m bịara. Ya mere ọ gagharịrị na Galili dum na-ezisa ozi ọma n'ụlọ nzukọ ha, na-achụpụkwa ndị mmụọ ọjọọ ji. Ozi ọma nke osebụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike. Nke a bụ izizi m na-afụ ọtụtụ n'ime anya dị sie. So eji m obi Chineke, obi ịfụnanya welu na-asị anyị niile Happy New Year.
ana m ekenekwazi unu nwa bụ ndị Bravelo Snow maka na ọ dịrị izi mgbe m na-apụta ụjọ tụtụkwala m kama no sense of responsibility probably ọ bụ na m nwere another option aka m anọdụ ala so ndị bịaba nụ without any cohesion, thank you. Ọ dịghị izi, so I appreciate that so much. Ndị abịakwuru ọnụ adị m atọ n'ụta ọdụ na TV na-enene anyị na ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe na ije anyị niile na-ejebi ije okwukwe na bụ ebe ọ bụla ị nọ welu mmụọ gị tinye na aja mas ofu ọlụ ahụ ka ọ ga-alụla anyị niile. Tata na ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị egosila anyị na Chineke ji ike niile, ijele enu ijele ana, ike niile dị n'aka Chineke. Enwere etu ọzọ esi emie, enwere halfway to it, maka na ọnya kele ụwa na ihe niile dị n'ime ya bụ na ike niile dị n'ọba aka ya. Izu ụka gara aga mgbe nna aka ụka na ụlọ ụka m, ajụjụ njụrụ ndị mmadụ bụ who do you listen to? Onye ka ị na-ege ntị? Ọ bụ Chineke ka ị na-ege ntị? Ka ọ bụ mmadụ ka ị na-ege ntị? Ka ọ bụ ekwensu ka ị na-ege ntị? Abịazịa tata egosi anyị na Chineke ji ike niile. Ọ bụ na Chineke ji ike niile, ịma na onye anyị ga na-ege ntị bụ onye ahụ ji ike niile bụ Chineke. Ewe gosipụta anyị na akwụkwọ nke Job tata. Job, ama m na etu anyị nọ dị ka ndị ụka, onye ọbụla na-agba mbọ ka onye ụka na-eje ụka ụbọchị ụka ọbụla, na-alụ ọlụ ụka niile, mgbe ụfọdụ ọ na-enyecha aka na-eficha ụlọ ụka, na-ekwu ukwe, na-eme ihe ọbụla mmadụ ga-eme, bụrụ ezigbo mmadụ. Onwe ebe a ga-enye onyinye, inye onyinye, lụọ ọlụ ọbụla ị ga-alụ dị ka ezigbo mmadụ. Expectation anyị na-enwe dị ka ndị ụka ahụ bụ na etu anyị niile mgbalụ mbọ niile na Chukwu ji m ụgwọ. Aso na ebe Chukwu ji m ụgwọ na ihe ọbụla ameme m, na mama ata afụfụ ọbụla, na mama ayọ ọya ọbụla, anọnya na-eme ifokwa ụfọdụ mgbe ụfọdụ ọya bụ ọya, ihe ọ ga-eme bụ ọtụgharị ọjụọ Chukwu kedozi ihe mmelụ gị nji ayọ ọya, as if to say na enwere ụgwọ Chukwu ji gị ọmana gịnị ya melụ bagen, gịnị enwere bagen, na ihe ọma ndị ahụ niile ị na-eme bụ ka otito wee dịrị Chineke. Ọ bụrụ na Chineke ama eme ihe ọ chọrọ ime na etu o si chi ime. Ewegosi anyị n'akwụkwọ nke Job, inene dịka mmadụ, Job na-agba mbọ mmadụ nwere ike ịgba. Akwụkwọ nsọ sị na Job bụ a righteous man, and ọ bụ ọsọsọ na ọ bụ a righteous man, he's also very good in the whole neighborhood. Onye ọbụla na-ekwupụrụ ya. Ofu ihe sokwu n'ihe onye ọbụla ji ekwupụrụ ya, maka na ịbanye na Old Testament, akwụkwọ nsọ sị na ihe Chineke ji egosi onye ọ fụrụ n'anya, ọ bụ na anyị na-agụkwu ya n'egwu asị, ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ha. Ọsị kedu ihe bụzi ngọzi ahụ na-adịrị ha? Ọsị nwunye gị ga-adị ka osisi vine na-amị mmiri n'ime ụlọ gị. Ya na nwunye gị ga-amụ ụbara ụmụ. Anụ n'anya ụnụ afọ na ndị Juu na-amụ ụbara ụmụ. Ọsị na nke ha bụ ofu. Ọsị na ụmụ gị ga-anọrube n'oche tebụl gị ebe a na-eli, na ụmụ gị agba gị okirikiri. Den ụmụ gị gbazia gị okirikiri ahụ, ị na-akọwalụ ha ịma mma Chineke. Erika during Passover, ịkọwalụ ha etu Chineke si edupụta ụnụ n'anya Ijipt wee dubata ụnụ n'anya ahụ o kwere ụnụ na nkwa. Nọ ihe a ka eji ama onye Chineke fụrụ n'anya. So when it comes to that, Job Chineke nyere ya ụbara ụmụ, nyekwuo ya ezigbo nwunye. Ana ọ bụrụ sọsọ ya na ewu, atụrụ, efi, ihe ubi niile nọ n'ụwa nke Job karịchara nke onye ọbụla. So Job is a symbol of God's blessings. Ekwensu wee bịa one day wee sị mba na Chineke, ọ na Job fụrụ Chineke n'anya maka na Chineke gọzilie, na Chineke napụcha ya ihe akụ na ihe enwe nwa kịta, na Job ga-akpọ Chineke asị. Ekwensu wee jekwuru Chineke sị ya mba, gị napụsịa Job ihe ndị a, na ị na-eme na Job bụ ezigbo mmadụ, na Job bụ ezigbo mmadụ, na iwepụsịrị ihe a niile a na-afụ anya kịta, Job ajụghị. Chukwu sị ya mba, na Job afụrọ m n'anya maka ihe m nyelie,
kama na Job fụrụ m n'anya na ịfụnanya ọ fụziri mmelu nji wee were ihe ndị a niile wee mee gịnị wee gọzie ya. Ekwensu si mba nọ maka ihe i nyere ya na ọ bụrụ maka na ọ fụgbu gị n'anya ya na Chineke sikata ngụgọ. Chineke si ya ngwa ịmazikwa ihe ị chọrọ ime jee mebe. Ịchọ bụ na esi na echọrọ enwe ọnwụnwa napụcha ya jee mebe, mana sọsọ ofu ihe ngwalụ gị bụ aka ga-emetụ na ndụ ya. Don't touch his life. O gosi gị na ekwensu nwekwuo n'ike. The devil has power. Anyị ilekwa anya n'ihe ọgụgụ agụ na ụka gara aga egosi na mgbe di nwe anyị Jesu Kristi bata n'ụlọ nsọ ekwensu nọ ya. Ana ọ bụrụ sọsọ na ekwensu nọ ya, sọsọ ekwensu bụ onye chọpụtara ike di nwe anyị Jesu Kristi, because Jesu Kristi was preaching with authority. Ndị niile ahụ nọ na-enye sọsọ onye fụrụ ya ọfụma ghọta ebe o si abịa bụ ekwensu. Ekwensu wee chọọ ka ya confuse ndị niile nọ n'ụlọ ụka. Say, I know who you are. You are the Holy One of God. Jesu wee sị ya, achọrọ m ka testimony si n'ọnụ gị wee pụta because you're a liar. Ihe gị bụ ekwensu na-eme bụ ebe white wash ya ihe niile. Ndị mmadụ echezie na ihe niile amaka, ha ejezie gụgbalụ gị, ha gụgbalụzie gị, fire ba. Jesu wee sị ya, get out of him, don't testify. Anyị na-ekwe anya n'ozi ọma tata, ekwensu bịakwala ọ sị na ọ chụrụ ndị niile mmụọ ọjọọ nọ n'ime ha na okwero ka mmụọ ọjọọ ahụ mee gịnị kwuo okwu, because he doesn't want the devil to testify. Ọ bụ Chineke ga na-ekwupụta ihe na-eme because he is supreme. So mgbe Job nọ n'aya ya bụ ọya, ihe ekwensu bụ ụzọ wee mebụ ekwensu nakọlụ Job ụmụ ya niile na-egbu ha ofu ụmụ Job na-agwụ. Hey, a na-eme ka a na-eme obido akụnụba Job niile, ihe niile a Job nwere ha niile kwụrụ na-agwụ n'anya ya. Job kwụrụ ebe ọ kwụ megharị ha ahụ. A na-eme ka a na-eme ekwensu si oke ebe a napụcha gị ihe niile imegharị ha ahụ. Ekwensu wee pịa ya ọya. Kedu ọya ọ pịara ya? Leprosy. A na-enweghị ụbọchị nkọwarụ maka leprosy. Leprosy bụ ọya ọ ga-abịa n'anya n'obodo ndị Juu. Ihe a ga na-aghọta bụ ịbụ onye njọ. Anso onye ọda na-aya ọya ekpenta na-ebu mgbịrịmgba n'azụ na-aga na-eti, abụ m onye njọ, adịghọ m ọcha, agakwa n'ebe m si ga. Ekwensu pịa leprosy. Now, ụwa Job agwụgo. Another thing, Job nọdụkwa ka na-eme na ya nụ ya bụ dike. Then ihe izi ekwensu mere bụ o jesi n'ọnụ nwunye wee sị Job, ị na-efe Chineke ihe niile a, ngwa na enu gị ka ị na-aya ekpenta, ka ezi isi Chineke niile ị na-efesi nso ụwa gị. Nwunye kwuo ihe nke ahụ ụjọ bịa na Job nọdụ die ya. Ọzọ ndị enyi ya 5 of them came to him. Ha mechaa meeting bịakwute wee sị ya, na enu gị Job, ngwa na enu anyị, ị na-eje ụka, ị na-agba mbọ, ị na-alụ ọlụ ụka niile, ngwa na enu ka ị dị. Anyị nwee nwe nke anyị na-eme, ngwa na enu ka anyị dị, na anyị ka gị mma. Job si n'ebe Chineke ahụ ị nọ pụọ ka ị dị mma. Ọ mgbe e kwụsịrị okwu a ka Job wee kwuo ihe o kwuru n'ihe ọgụgụ nke mbụ. Job wee sị na ya makwozi nke bụ ụtụtụ na ya marọ nke bụ ehihie, na ụdị even na onye oru ka kwụzie mma. Mana ịgụrụ na-agbadata efu na Job, asịsa Job saziri ha n'ikpeazụ bụ na ọ sị na ọ bụ Chineke wetelụ, ọ bụ Chineke na-ewelụ ekene dịrị Chineke, to show that no matter what it is, God remains supreme. In your own experience as a child of God, how do you feel n'ịbanye in crisis? Ọ bụrụ na ị nwee problem n'ọlụ ma ọ bụ achụpụ gị n'ọlụ ma ụmụ ihe ahụ, ọ bụ nnukwu afụfụ maka na anyị ma na anyị nwee bill. Ọ na-abụrụ gị opportunity to curse God. Ọ bụrụ na ị nọlụ na nyanya ma ọ bụ na ụmụ gị na-ayọ ọya, ọ na-abụrụ gị opportunity to curse God. Ọ bụrụ na ị nwee nsogbu ma ọnụ na-ebe ibi, ọ na-abụrụ gị opportunity to curse God. Ọ na-abụrụ gị opportunity to understand na ihe a bụ trial. Ekwensu ugwu bịa mana site n'ike Chineke na ị ga-pass through. Again, kekwanụ ndị na-ege ntị, kedu ụdị ndị na-ege ntị na ịnọdụ n'ụdị ọnọdụ a? Maka na ndị mmadụ na-ege ntị
mgbe ụfọdụ na-edugide onye a dubanye n'ebe ọ ga-atọkịrị. Mana Job ekwere oge ndị enyi ọ gere ha ntị, mana o mechalụ sị na ihe ọma niile si n'aka Chineke abịa. Ọtụtụ ezinụlọ nọ na nkewa tata maka ndị ha na-ege ntị. Ọtụtụ ndị mmadụ tiela aka n'ebe dị njọ maka ndị ha na-ege ntị. Kedu onye ị na-ege ntị? Ọ bụ Chineke ka ị na-ege ntị ka ọ bụ mmadụ nkịtị? Oziọma kọwala anyị ihe ọgụ nke bụ kọwala anyị ọsị ịchọ ịtụ ọnụ jiri Chineke gị tụọ ọnụ. Eji na mmadụ tụọ ọnụ, eji na ihe ị nwere enwe tụọ ọnụ, maka na ihe ndị a niile bụ vanity upon vanity. All is vanity. Abịa n'oziọma egosi anyị ihe bụ na Chineke ji ike niile n'ịhụnanya Jesu Kristi na-eme mma na-agagharị. Ụmụnne m na Chineke, ihe ọma niile ga-abịala anyị site n'aka Chineke. Enwego ofu okwu nkwu sometime ma da echefu ana okwu ahụ banyelu m n'ime akụkọ. Ọ bụ nwaanyị nchetalụ mgbe nchisiri fada ọfụ. Nwaanyị a mechalụ very strong woman, mechaa jee village, jee nọ na farm, nwee stroke, da ebugide emesịa bunata ya Ọnịcha. Ibunataluo ya Ọnịcha, ọ sị mụ bịa kpeelie ekpele. Mbịalute na-ebie na-enenie. And a shock nwe bụ that this woman has been a very strong energetic woman. Ọ nọ na CW, onwe ha ụdị ọda alụ very good. Na-asị ka ezi ka o si nọdụ n'ụdị ọya nya amarọ m na onye dị ụdị strong a nwere ike dina na bed emegharị arụ. I was still a very young priest, so etu aka m si nene with shock. Nwaanyị na-enene m, mana luckily ọ ka na-ekwu okwu as of them, mana one side of him dey paralyzed. Ọ na-enene m, ọ sị fada, ụjọ atụ na m na sọsọ ihe ya chọrọ bụ kpukpebe elie ekpele. Sị m ọkwa ịfụ na bed a ya dina, ya ga-esi na bed a kunite. Nsị a ịmagụ mgbe ahụ ka m tetala ụlọ ebe m nọ. Ọ sị na bed a ya ga-esi ya wee kunite because she is God's number one. O wee gosi na ọ ghọta na Chineke ji ike niile, and she is God's number one. Ụmụnne m na Chineke, anyị niile bụ God's number one. Let the challenges of the world ya chụpụ na anyị n'ebe Chineke nọ. Come on, let the challenges bring us closer to God, because we are God's number one. Ka Chineke gọzie anyị niile, na-echekwaba anyị, wepụla anyị na nyanya na nsogbu nke ga-akụpụ anyị anya n'ebe ọ nọ site na Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke na njike niile, ebere igwe na ala, ihe dum a na-ahụ anya, ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke bụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe ha jiri bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, na Virgin Mary, site na Mmụọ Nsọ ọ bụrụ mmadụ, ya gbogbo ya n'oge n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na Mmụọ Nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na mgbapụta, onye a na-esepụrụ na-etukọ ndụ ya, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, na ntụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịbụọ maọbụ ịtọ ga-edu anyị n'ekpere.
Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelu obi ọma, obi nsọpụrụ wee na-abịakwute gị n'ụbọchị tata. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Anyị na-ayọ Chukwu ka o meere pope anyị ebere. Anyị na-ekpe ekpere maka pope anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas, na ndị otu ụkọchukwu niile, kacha nke onye anyị na-ebe a, ndị niile na-efe gị. Anyị na-ayọ ihe ha amamihe nke inyere Solomon ka ha ga-eji wee na-ebu igwe atụrụ. Anyị ayọ dị nwe anyị nụrụ anyị anyị. Ka nnatazi esi na nye Chineke bụ n'obi ndị ọzọ niile. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche ụmụnne anyị ndị nwere ike wee bịa ebe a n'ụbọchị tata na-ayọ ka Chineke mejupụtalụ ha ebumnobi ha, na-erunyekwazị ndị niile n'ebe a n'ụbọchị tata ka Chineke mejupụtalụ anyị niile ihe ọma niile ka anyị na-achọ n'aka ya. Anyị yọrọ nke a ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Gọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ gaa n'aka maka ụtụ na ebe nke afịa ya na maka ọdịmma nke anyị na nke odibo nzukọ gị dị asọ. Amen. Dị nwanụ Chineke anyị, ọ bụ gị jiri ihe ikere eke tọọ ntọala enyemaka maka adịghị ike mmadụ, biko mee ka onyinye ndị a ghọọrọ anyị ihe ọgbụgba ndụ dị ebebe. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi enu welitekwa ya n'ebe iwe n'ụlọ ka anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ya ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere na onye ji ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, ya sị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe.
n'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-etobego oge niile n'ukwe na-ekwe nsọ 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 ose bụrụ ụwa Chineke mere igwe ya ebube gị jupụtara n'eluigwe n'ala Hosanna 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 n'elu kasị elu ọ dị ngọzi onye bịara n'aha Onyenwe anyị Hosanna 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 n'elu kasị elu nna anyị dị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ anyị arịọ ka ito onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazị ya sị naranụ nke a rienụ ya ụnụ niile nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ọnụ ya ụnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụta ndị ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a na-egosikwa mbilite n'ọnwụ Kristi. Nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ gị gazuru ụwa niile menụ ka ịhụnanya gị jupụta ya gozie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke mbe gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe ka anyị sorokwanụ ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile kere eke na anyị so ya bụ Kristi na anyị esikwa n'ime na n'aka ya na anyị dịkwa n'otu nke mmụọ nsọ na enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile nna anyị nọ n'eluigwe tụdịrị afọ gị ka ọchịchị gị bịa ka eme uche gị ka esi eme n'eluigwe nye anyị tata n'ike ụbọchị gbaghara anyị dịka esi gbaghara ekwela ka anyị zọpụta anyị na-arịọ ka osepụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu elekwa n'anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile nyerịta n'onwe unu wee kene nke udo
Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụ n'ori nke nwa atụrụ Chineke ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Anyị ya ayịyọ. Chineke ọ sọrọ gị ikenye anyị oke n'otu achịcha na iko biko nye anyị amara ibi ndụ iji bụrụ otu n'ime Kristi ka anyị na-amịta mkpụrụ ga-ewetara ụwa aṅụrị nke nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu na ndụ ebe ebe. Ka anyị si na fada nọ na fada also na the last batch na anata for Christmas. Father, no. We thank God for Johnny Mercy maka na nyawo no. I na ha no ihe na-eme. Even this morning, somebody told me, and we're a very good friend and a very big man in our buying. One day, the driver, I will call COVID. You know, they all live in Lagos. And the buying, has taken all them, it happens. You know, onye ọwụna na-azụ onwe ya obidogokwa here biko onye ọwụna na-ekpuchikwa onwe ya ihe awa ọya ada afụ anya. Let us keeping the COVID protocol in play. Can I happy relent because it is so many variants in our now. So onye ọwụna gbaa mbọ ka ọ na-enedo onwe anya n'ezinụlọ ya. Ekene unu ka nkenekwa unu na ka fada si kene unu na ọdịrị ofele
na saa no fọrọ kpọm si m aga akakwa ụka taa nsị ọkwa ị ga-eje ọrụ echi ọsụma oke see you so ekene ndị bịa ụka. We thank God you made it possible. I'm and a lot of our members on TV when I watch. I know Chineke dowekwu unu by next Sunday. Onye ọbụla ji dowekwu ihe onyinye next Sunday ka ị dọbụlụzie wee bịa nye onyinye maka na Chineke ga-edobe anyị ndụ ruo mgbe anwa n'afa Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị enwekabara announcement tata, but the parish announcement that join us for the transfer of the lyrics on February 14th here. Father Michele will be the celebrant, and as custom, the Italian Society will be joining us. The Mass is 12:15. February 17th, Ash Wednesday, we will be distributing, observing the COVID protocol while we do the Mass as well. The Mass time is 8 a.m., 12 noon, 3 p.m., and 7:30 bilingual. So, no matter which one that suits you, you come. Father Tata will oka ndị nne, and anyị nwere ofu onye nne n'ụlọ ụka ndị ọnya gụrụ anyị ihe ndị oyikwe na uniform ndị nne biko mmecha announcement gọzie na ọnya bụ ihe a na-ayọ Chukwu. Tata wụ first Sunday 7th of February. Otito dịrị Jesu, otito dịrị Jesu. Onye nne kwụrụ ọtọ ka Fada gọzie. Just briefly before I go to Sanweke and the rest, they were telling Bishop Sansarek. Okay. So for I get more flight, but not mass. Okay, beautiful. I get more flight, but not mass. So Bishop Sansarek, Gakalania, I mean where only or whatever. I can keep way to focus when I got mass. So I'm going to look at I want basement at the TV that will help people. So let people come. So beyond can we celebrate a flight? Chineke get cheaper by and we have man. Okay. Chineke debele different nine kenege maka ndi nani nine. Okay, one with the point of contact for all of them. When I say Kagibu Chineke gozie nani ha, Kagibu Chineke na-echekwa ndị nna anyị ebe ma ebe ha nọ na. Gọzikwazị ọrụ nke ha na-alụ n'ezinụlọ, gọzie ibu nke ha bụ, n'ihi na ịgwala anyị bụ n'obe anyị na-eso gị bụ Chineke. Ọtụtụ n'ime ha na-erikwa na-adịrị, bịa tienụ ha aka n'obi. Ndị ụlọ ha nọ n'ọgba aghara, bịa dozienụ ya. Kọwakwanụ ha etu ka mma ha ga-esi wee na-eme ka ezinụlọ ha chịkọta ọnụ. Gọzikwanụ ụmụntakịrị nke ha na-azụ, mekwanụ ka mbọ niile ha na-agba hapụ na ha n'iyi. Onye nwe anyị Chineke, anyị na-ekwe gị nkwa na mgbe ọbụla ị na-egosi anyị amala, mgbe ọbụla ị na-egosi anyị ebube gị, na anyị ga na-ekwuta na-agwa ndị mmadụ n'ezie na gị bụ Chineke dị mma. Ewe na-asị ka ị bịa rụkwasa ndị nna anyị ebe ma ebe ha nọ na ngọzi gị dịka ikiri gị n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu jikere na-egozie ndị nna anyị niile n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu jikere na-egozie ụnụ.